onyiro tiwa obi nkume obi ahụ jụrụ nchegharị nnambiwa obi nkume o obi n'igwe biwa obi onyiro tiwa obi nkume obi ahụ jụrụ nchegharị nnam tiwara m obi nkume o ṅụdo obi nkume egwerie tiwa obi nkume ahụ jụrụ nchegharị obi nkume o obi onyiro obi nkume chegharị. Hey, amuka atana tumo. Ile onye na-ata dị n'ime ọtara mmadụ onye ga-anwa ga-atọrọ aka mmadụ onye a ga-eji ozi mmadụ onye ga-akụ mpọ ọwụ ndị mmadụ ọgbala ọsọ n'ala nke ọbịa ụzọma anọ n'ime na-atala mmadụ onye a ga-eji ọ bụrụ otu ọ dị onye ka nwokorobịa emegide daa nwa abụ Mama di. Kurunyi. Kiki si malafa. Go mama di. Afan na nnam family ai wo Amadi. Mam gesi mu amaro mo onye wo to kisi be kpozi ya mafa. Okay, ima pam Nwedo onye mma nke ọnụ. Ndị na-arụrụ m ọrụ na ndị m na-agara ozi na ndị bi n'ime m ha na ha atụ asị. Okwu ya dị ire dị ebube. A na-eguzosi ike. Okwu ya dị ire dị ebube. Ọ na-agwọ ndị ọrịa. Ọ bụ ihe okwu onye m na ya na onye m na-arụ n'ọrụ okwu ya dị ire dị ebube. Amadị m onye iwu mana mgbe ị na-abịa ka m nọrọ na chịghị onwe m ote ebe anyị ga n'ime m rugharịa ozi isi n'elu ote dakpute m n'ime wuo m asị m na ị nwere nsogbu ezinụlọ a na-agwa m na mkpa nọ n'ime ndụ gị na ọgba aghara ekwensu were na ọgba aghara buru ngwongwo ya buru use buru ọrịa buru ahụhụ ote ebukazo gị ahụ ote m si ele gị anya ugbu a ị nwere ihe a na-akpọ essential problem n'ime ndụ gị ọgba aghara nọ gị n'ime elu ya ha ka ọzọ na famili nna gị o nwere osisi ụkwa nọ n'ekiti famili nna gị egbujiri egbuji mana ukwu ya ka na o eziokwu n'etiti kọmpand anyị egbujieli etinyere pan ndị hafa etinyere pan tie n'elu ya osisi ụkwa ahụ gba nwunye nna gị nke anọ na diọkwara nne gị ka gị na ya si n'otu n'optical cord wee pụta ha abụọ na-azọ osisi wee gbujiri egbuji onye ga-epe ya nka eziokwu ọwụ ya ka ọwụ ya eziokwu ọrụ ebube osi n'ala obi m nna m riwe otito nna m riwe otito onye na-ezi m ozi riwe otito osi n'ala obi m eziokwu otu inu ugbe e nwere nwa agbọghọbịa gị na ya doro n'abalị ụnyaahụ ọ dị ọcha dị mkpụmkpụ gị nye 5,000 ya sị gị mba n'ọsis eziokwu otu ahụ ị chiri dinere nwa agbọghọbịa ahụ n'abalị a ka e chiri zie m ugbo asị m zie gị na ọnwụ gụ ka idinere ihe ahụ nya otu ka ozi gị ga-agbọtọ in the next 1 hour. Biko, pastor, biko. Achọ m iwu, biko. Ihe na-eme gị? Ihe na-eti? Achọ m iwu. Asị m na ịnwụ na-anwụ, ihe m sị na ị ga-anwụ. Ịnwụbeghị gị na-ebe ụtọ gị nwụzi gị ebe agha. Ihe ejiri gosi gị na ọnwụ na ime ntụ 1 hour, ozu ga-adọrọ.
orubede nwa na mgbe anyị kakpa okwu n'ọnụ gị bido n'obewe akwa onwe gị. Achọghị m ịnwụ. Ịlụtụ isi atụ ụjọ ọnwụ ote ọnwụ ụgwọ onye ọbụla ji ọbịa gị gawara onwe gị nwedị ihere ndị eme esi ọnụ gawa dodoro ala nga ọsụsọ a sị ga-ebu ụzọ anwụ gị nwe ọnwụ elu ahụ ka enwe ike si n'ọnwụ elu ahụ anapụtazi ego n'ọnwụ ime mmụọ gị mụrụ otu ị ga-esi edore esi ị ga-anwụ si otu adore ka enwe ike isi otu anapụta gị ngwa doro elu oke m ihe ahụ ya asịgo mee ị mara otu onye nwụrụ anwụ na-eche toru ka onye nwụrụ anwụ ka ya napụta gị n'ọnwụ ị ga-elele ụzọ toru nna napụta ya n'olu n'ọnwụ napụta ya nna napụta ya n'olu kilite ana m akpọ ha ka a napụta gị aka ha eweta aka ewe asa azụ eweta aka ewe asa azụ yes enwere onye iji ụgwọ gwara na agba gị otu ị ga-esi bakwa nga m ji aka m kụgbuo oge ozu ga-atụrụ nga n'ihe ebe ụlọ ele ihe nọgụ n'ime maka ka wepụta ihe nọgụ n'ime ihe ga-eme gị wepụta ya ọnụ ahụ afọ ọgwụ ụfụ singlet ihe nọ m singlet ka iyi ị gara eluigwe gị chi ga ha singlet ha yiri ọkụ nwụrụ nkwe gị n'ime ahụ ele ihe nọgụ n'ime ya sị m singlet meseso wana na ha agụlo iji tọwel ihe nọgụ n'ime ngwa n'ihe mere n'ụgbọ esi ọbụla ịnwụ na awụ ihe ga-ejizi ehichasị gị ekwule nwere iwe anwụrụ mara m n'ihe na kọwa gị anya nwere anwụrụ mara m na openishonal road na mpịa gị aka ntị maka tupu ị ga-acha red ma gị aka n'ime wepụta onyinye ihe ga-awụ gị isi gị na-akpa pụta ebe niile edere ejiji last card ejebe m ije job ebe mana weta ego were 400 ka njide tu ka nwere ike ije ọ bụrụ garị ka nwere 400 ka ijide 200 ngwa na ebe ị ga-ejide 200 ọnwụ 200 ihe ga-abịara gị nye m ihe ego na-eru dị ihe eji anapụta ndị a chọrọ igbu egbu gị na-eme ya rịkọ gị weta ya gị na-ara gị ahụ iwepụta ka iji zọpụta ndụ gị ego na ndụ ọwụ otu ihe ọ na-ego a bụ ọ dị 600 asịkwa osiri gị n'obi pụta ihe awụdịkwa ihe ọ ga-awụ gị nye gị echi gị na-emesa ọmụmị ka i nyere ihe ọkwa ndị nyere kwa ndị ziri gị ozi nwerekwa ihe akwa ihe nke ụwa nwerekwa ihe m ji eme adịkwa ma echi ugbu a ya ka eriele m ego go ma ọ gị hụ m n'ụzọ ma ga-esi pastọ wee collect your money ụmụ ihe ndị akwụkwọ akụ nke ụwa anyị bịara ụwa n'efu ka anyị ga-ala wesi m ga-ala gị etigere m ego emekwa echi ugbu a ya pụta e wee ọgụ mere pastọ na ihe ọgwụ ihe akwa ego eji azọpụta ndụ gị ọnụkwa m ka ị nyere ihe mere na ugbu ị ga-agbapụ ọsọ lara n'ụlọ unu gaa n'ukwu osisi ahụ kwụrụ aja wee ya na kọpụ nga ahụ ya nsọ gị ị ga-ana anwụ kwụrụ aja ahụ sị kama ị ga-anwụ elie ego nga kama ka ị ṅụọ ya na mmiri wee ya n'ime kọpụ were ngaji tọnụọ ya zara mmiri ihe aja ahụ zaa ya azaa nwekwuru olive oil anọdụ n'ihe ọnụ mmanụ nri ọnọkwa anọ unu ga-enwetakwa mmanụ nri kọsị ngwa ụlọ ịbagara ihe ụlọ sọrọ ngwe nọ na famili mmanụ nri ga-anọ ka ya mmanụ nri ṅụọ ya ndị ị ga-ebu ọnụ for 60 days 60 days erila eri aṅụ na aṅụ 6 to 6
mkpụrụ ụbọchị 60 ka ị ga-ebu ọnụ maka ndụ gị buo ya ebughị eshọwụla iwepụrụ aka kwado nwa ọrụ onwe m ekwele m ka ọ ha m n'ọnụ gbapụ ọsọ na ka ga-akụrụ mmiri ahụ ṅụọ gbapụ ọsọ mgbe nwa na-agwa na-erile ọnwụ gị na-abịala gbapụ abago oke aka na-agụ so onye eriri eriele ya onye gba nkịtị erie ya n'ụwa ọjọọ kịta onye ahụ mere onwe 600 ahụrụ m ya nga mana aga hụje ka mgbe ụkụtụ aga m egbu onwe m ọmụnwa ga-agba las ihe ndị mmadụ chọrọ ka a na-agwa ihe na-eme ha asị gị osisi nọ nga ọnụ ma ọnụ ya na ma ọnọhịa gị were ụjọ kwere asị gị mmadụ uwe onye ara gị kwe yes papa asị gị onye ka enwe onye asị yes daddy ihe ọbụla ekwutere gị ikwete anakọrọ gị nke iji tii n'akpa mana ọ bụrụ na imepe anya mụrụ anya gị mụrụ anya dị ka azụ ee kewu ihe niile m kwuru nga o kwetere ekwe na o mere so why wouldn't I boast na ọmụnwa arụ n'ọrụ ebube nna gị owe onye ara mma gị owe onye oshi osisi ọnọ nga ọnụ ewo mpa ya alụchara ndị omenanọ ọwụ nnọọ washi ka ya nwa amadi wụrụ aha ndị Igbo na-akpụrụ nkwụzigbo mkpọrọ nwa amadi ya asa aha nna ọwa amadi wepụzie nwa eziokwu kugbuo okwe onye ọbụla kwesịrị ịmụrụ anya kịta bikos otu ihe si aga na onye ekwetara ka ọra eburu ya gafe ama nne ya asọmi okwu Chineke ka okwu okwu Chineke bikos the word of God is unchangeable changer ya wee okwu ya da agbanwe otu ahụ ọ dị mbụ ka ọ dịkwa ugbu a taa ka ọ ga-adịgidekwe ruo mgbe ebi ebi mana gị nwa bụ onye a na-agwa okwu a mụrụ anya gị mara mgbe ejiri ya rie gị asị gị na Chukwu ose waịlị na ọmụnwa jiri aka m kwuo onye ocheke onye eji eji ọ na-anapụta mmadụ lelenụ m nụ anapụtabeghị m onwe m na-aga ịnapụta mmadụ hụara na-agba m aṅụrụ m kai I wish na m ga-ahụ ahụ onye ọzọ 600 nga abụọ ya 12